nwoke na-anụ m sendịlị nwa side chicken UK jụ na ọma nsendị ụmụ m. Hey, akụkọta ada niile nwee ka o si ada. This lady sị m na ya nụlụ this guy o ya na ya na-abụ bata bili. Ọ sị m nne ndị amụrụ na die nwelu nwa agbọghọbịa ọ tụbala ime mụọlịa nwa nwoke na ọ gwara ya o nwere ka o si wee gwata ya na enwero idea n'ife ọ na-emezi bụ ọbịa ọ na-akata for this girl na mami ya then na-akatakwa for them ya kwugheli ọnụ ọsị ya na o nwere ife ọ ga-abụ ya gwụ ya kịta ọkụja ya emekwanelie guy because na ya zuru onwe ya amara m ka m ga-esi wee tinye this thing na nkunu wee ghọta ya nya ọ da-aga straight mana ọ ga-agwa gị dat na anya iduro that important na ndị ya agbakwa nkịtị si mebi na-ajọ ọnụ ịmagolu. So ndị mmadụ wee bido wee gwabi ya si amụmakwala na die nwere nwaanyị ọzọ ọ tụbala ime ọ mụọla ya nwa. Na mgbe ya jikwa malụ wee jụbụ ya ọ sị ya ịmagolu na ya nwere somebody outside na ọ mụọla ya nwa. Ya wee sị ya kekwe n'ife ijire wee gwa m, besides kekwe n'ife iji wee nụbazia m ebe ifo na like this girl na imego mistake tobi ya ime and na-enyi gị nwaanyị ka ife ji ghara ịnụbazi nyanwa bịaza anụba m ka ị bịa taba m afụfụ kọwabalụ m na ị nwere family ebe ọzọ without even telling me na ọkịta ka ị na-akọwa the thing. Ọ sị ya na nwoke ka abụ na nwoke ka abụ na ọ bụrụ decision ọ bụla ịnya ga-eteki ya bịa na anya excuse nke o ji bụrụ onye ma ọ na-enyeli aka were enyefa nri o ji edistọb ya. Ọ sị m nne mgbe ụfọdụ ebunetere ya half bag of rice ụmụaka ịtọ ka amụgolo bifo nya wee malụ ya wee sị na ya da amụzi na ya ka mụsigo. Ọ sị m nne na ọ bụrụkwa na ya gwalụ di ya no decision nke ka ya nedogodo ndị anya because na that day ya confront ya na ọ gwalị ya sị ya na o nwere ife megide ka ọ kwụsị ịnọ na life that side chick wite nwa ya nwoke na nke a ama mme n'ife ọbụla a na-enye ya bụ half regardless na ya bụrụ second wife nke aja abụ kedu afia third wife na ya bụkwa first wife. Na ife gwụlia ike bụ na kedu ka this guy si tụba this girl ime ọnụbara ya na ajụbịa ọsịa na ọ bụ nwere mmadụ ama ngwa onye ya ga-anụ na ya fere ya like anya ya nwa like kwuo onye wee kwalụ na ọ bụ na ọ like ya na ọka ekwe fana abụ wee fiachaba na ịgbagolu ndị adrọzini happy maka na ọ pụọ mgbe sọli oji bata mgbe ụfọdụ ọ nọ 2 days nọ 3 days ya kwugheri ọnụ ọsịa ya ji efu nwa ya na mami ya ya gwa ndị be ha sị anya nọlụ so long as na ọ da anụ ya anụ ya dibe. Ọ sị m nne ya na-edi ha ya kwụrụ ụtọ kpọba this guy asị kpọba this guy asị na ife aja kpọli asị bụ na ya o melie purposely ya ọ chụọ dị ma ịghọtara na it's not like dọkwani mistake imelu mgbe dị otu na ndụ sọrị ka anyị ma na-ejibe nna anyị bie no feel no right ya ya sị ya wee gbuo ya nkịtị ya wee mụọ ụmụ na-atọ before ya wee malụ sị ya na ya da akwadobuli ịgwa gị atọ ma ọ bụ na ị mọrọ it's none of your business. O wee tinye this guy na boarding school ụmụ ya da eje boarding school. This guy wee gụgide boarding school wee pụta ya yogide si ya tii na ụmụ m na boarding school ọ jụ sị na ya ma nne ya o mere ya ọ sị m mazi nke na-eso okwu kịta na this very guy na o sendele ya na mami obodo oyibo send anya na mami ya UK ya wee na-ayọ dị esi ya na isendele this lady na mami ya UK. Ọ sị and then kedu ife bụzi na ịma nsende mụ na ụmụ m UK. Ọ sị ya na ọ bụrụ ya ga-agwụ ya ife ya ga-eme na wee si oke na nsogbu adịrọ ọ bụrụ na ị chọrọ ka njee UK nsogbu adịrọ sendi ụmụ nke gị UK. Ọ sị na ya ama mmie na ya ama nsende ụmụ ya UK. Ọ sị m na ọ nọ na Naija na-esendele this lady na nwa ya ego na UK. Ọ sị m na this guy wee nọzitesie na UK ebe papa ya na-akwụli ụgwọ akwụkwọ ime masters na UK enyi ya nwaanyị wee natakwa fana abụọ na-esi Ibonyi. Ọ sị m nne ya adọta ya dị mana nke ya ama njibo izije nwa side chicken ye UK na ozijere ndị nke ya na di ya wee fachaba o wee na-afịa afịa na-azụ azụ ya wee si ọkwa ịfụrụ number 1 na ya anụsigo number 2 na ya ga-akpọrọ ụmụaka kpọpụ na ndụ gị number 3 ochekwe na ya na-egwu egwu na ewepụ okwu court elu obido kpebe
ekpebe ajụ onye ọsị enyi asendelefa ewesị ka ezi ihe iji ghara isendị ụmụ nke gị ọsị na ya ama nne ya no choice ya na-egie nya achọ kafa gụọ akwụkwọ na Naija nya chọrọ kafa jee UK na wee si oke nya mụtara ụmụ nwoke na-abụ n'ofu nwaanyị sendị ofu ke UK ọ sị na ekwugo na ya ama nne ya I don't understand ife nwoke ga-eji nụ nwaanyị chuzo nwa side chicken ya ojiọgwụ wee jide ya this lady sị m na ya nọkọtakwara mebe ekpere meketa ekpere ka amalụ ma ọ bụ ọgwụ na ọ bụrụkwa ọgwụ na o dolu di anya ya wee sị ndị kọtụ na ya anụsigo si gbasa afa wee sị fa na akafa jeche enye eche because na the guy bido si na ya sịrị anya na ba mana ofe ilikwe na ọ ga-ana na ya nwana ya kacha dị marriage mana ofe ilikwe na ọ ga-ana because na ya sị na ụmụ ya ga-agụ akwụkwọ na Nigeria no problem ịghọta na anya jikwe ka oche enye eche wit ndị befa ya wee sị bifo nwa side chicken a isendele UK ya nwa ga-abụ nwa gị n'elu bụrụ nwa gị n'ala ị ga-anụ akụkọ ụmụ gị mana ịma mfọ ha anya na tụmanya ama mmie nye were ọgwụ gwọfelufe anya n'ibe nọ ya ga-egosi gị na mmadụ ka abụ ọsị manya agbacha onye ọsị oyi na-etreti nzene mmanụ nke nwa ọsị na nke ha gbasara gị ya gwara anya ebe nya doshon nwere evidence sị ha wee chigheghere court so maka na ndị court gwara ya sị ya gbakọ ihe ọ ga-eji ụmụaka ya ga-eji wee gụọ akwụkwọ na Naija ọ ga-abụ abịa ka agwa die then ka agbakọkwuo ego one di ya nwere ka ọ na-akwụ ya child support ha wee sị ha ya drọshọ n'ọnwụ ya after all emere DNA ekwesịrị ikenye ya anything na ọ sị na ọnwụ ya yes ma na ọnwa side chicken is not like na o nụrụ nwa anwụ legally maka na o mere ego mania how shock ọ dị n'ọnwụ ya ịghọtara na so na o nwere ihe a ga-agbakọfụ maka nwa afọ na this man ekwechilo ewee gbasa afa ọ sị m nne ka a natara ya agba ya nkịta ọ na-akwụ ụgwọ akwụkwọ ya na-akwakọ ọ na-akwụ ụgwọ akwụkwọ ya na-akwakọ kwakọsị ọdụlụ ụmụ ya outside the country one African country do Nigeria nso na ebe ya nọwela akọlọm ha na this man nwere ike ịfụkwa ụmụaka anyị again ya ya egosi ife dị iche side chicken na nwaanyị anụrụ anụ na kịta na ọ na-ejebe nne eje ayọ biko si sinye nọmba ka ya na ụmụ ya kwuo sinye nọmba ka ya kwuo ile ụmụ ya na ya wee nwere right na ya ga-esu nwunye na ya ga-emie nna apịa sị ya ife ya su nwunye ife ya mie nna ọkwa onye mmiri fọrọ ụkwụ ya ka ọ nara eri ọkwa ife ị chọrọ you choose the side chicken over your real wife unu ekukwana m afa na aka m na ụkwụ m adụrụ ya okwukarịkata kpụrụ papi ya do how many years old 80 something years je kpọchi olo na session fasị ya na ọbụrụ gị na this man nwe anything ọ sị m nne biko ife amelụ ọjọka ke ka nwoke ga-esi treat enye ka abụ nobody nothing to him ngwa ndụ na everyday ka na ụmụ nwoke I can't even understand them sometimes. How can a man choose one side chicken anyway you knows n'ife a na-agwụ ya bụ ya jee ka ọ nụọ nwaanyị ọzọ ya gwa papi ọbịa ya si ya na ya kpọrọ ya sị ya jee ka ọ nụọ nwaanyị ọzọ o jee chọta another side chicken ọ ga-ezije nwa ya UK ya ga-agwa ya na ya ga-eje nwa obodo oyibo without nyanwa ma ụgwọ akwụkwọ nwanyị akwụzikwune ya tankio na nke ọkwụrụ akwụ ọ sị na akaụntụ fado na Nigeria na ọ ka na-akwụ ịkwụ ụgwọ ka gbasara ọkwụire ọ gbasara ya na-ekwugo na ọma mfụzi ụmụaka anya na-ewere gị na ụfọdụ amagolo ife bifo ihe a wee mee wichi ụmụ ya na-ebe akwa na-ebe alele o si m na diọkpali ya beketela akwa na nke osote si na agwafa na fama ngwa ọ bụgodu na mama ha melu ga ajọ ife you choose nwa side chicken over anyị emelu ga ajọ ife still nwoke ekwochiri olokịta ọma na ọ mụtara ụmụaka ife nya mere ọjọkasị ọ bụ na ọjọkasị gwa ya ọ sị m nne ka agwa m eziokwu na ọ bụ onye agbakọba ugboro one ya na this man segolo ibo gị sisi ọ na-anị ya na nke ya na side chicken se ya dụshọ na nke side chicken ka ịma na ụtọ na-aka mma na njelu ụtọ na-aka mma na njelu I'm telling you that's why ndị ọcha life ha ji wee do very free when you don't want you say it I don't want you walk your happiness matters n'ihe na-ewo m iwo na ụmụ nwoke be anyị bụ na why can't you marry your side chicken? Why can't you marry this beautiful lady, awesome lady, sweet lady that you loved, that you wanted? Why can't you go for her? What is this? Oh, if I come in where you understand. Amara m ife nga agwa gị because you are the one that mali ife meloge. How painful or how you felt. Come on, mapalo no nwelo son somewhere else. Now, if you move on, make sure that you're moving on. Ke gali nekwa nya inherit nwere ike mienye nego. Osimu yes, no say papia na
ebe a ga-anọ wee malụ ndị bụ ndị nke ebu mgbe a ga-eke ife nya nwere. Ị na-eke ife ị nwere wanyị na ị na-azụ n'akwụkwọ, chee ka m gwa gị hapụcha ife ị na-akọ. When you train a child well, he will make that money. Ife afọ ị na-achọ ike ọ sweet gị ka iji kpata ya. Ụmụ nwoke ezuru ezu ka eji ife nwere wele emelụ guy. Izu ezu na nwoke, you find your own, you go for your own, and you become that man your father is or was. You know? Oh yes. Ike gwụrụ. Amara m ife m ga-agwa gị nne, sorry. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.